Igbo ndị ọma ndị anyị ji eme ọnụ ekele m unu abịaruola ebe anyị na-agwa unu nke bụ eziokwu ọ bụ na ị mara ịgba maka nwanne ju kwesị Agaracha must come back to Ali Igbo nne ju kwesị Sweet Melanie Testimony ezigbo ngabasị aha m bụ Mrs. Adora Nwankwo nwekwara ike ịkpọ m Ada na so aha m bụ Mrs. Miss Chidera ka Mr. Duru jidekwa Mrs. Chidera Duru ụfọdụ n'ime unu mam as Miss V. Wow. Jay-Z. Yes, the millennial G. That one the civil way. Afam bu Chinwe because ni ikako adromo. Chinwe iwa Miss Mafo. Iwa kwesi iwa alias. Ewe mo. Iwa alias. Ewe mo. Ah, Chinwe do Mafo because I'm me ha tore. Me ha tore no Mafo ya ha dim amaro mini na onu fu na jo ya because. Ke kunu me kwa no. Nne. Obo obere ihe ka anyị. I'm sharp. It is very sharp so na woman gi kwuru. Yes. I say no bịa ka inye m girl na the state that we here today. Nsi bịa ka inye m akpolaga ma mo ya. Oga abage. Sorry. I apologize. Miss jikere o jikere nne iwa ashebi nkwara ka m were ya ga agbamakwụkwọ this weekend. Okay. Nsi gị ewepụtala m shoe ewepụtala m ihe m na-anụzi bụ na ha agaghị emezi agbamakwụkwọ. Nna ọ bụkwa obere ihe ka a na-akọ ihe ahụ ha si na ha si ka ha mee nchọcha na mmadụ bịaziri bịa gwa ha sị ngwa ka ha gwa ha nke bụ eziokwu na famili a ha na-achị ịbanye na ya na ama ha ka ndị osu aka na-akọ akụkọ osu ihe anyị na 2025 ọkwa aka na-akọ akụkọ osu onye ọbụla na-ịmago nne na nna nwatakịrị na-asị ha na ha nakwa emekwa na ịmago omenala ha ịmago onye ọbụla ihe a na-akpọtụzi amazi nwatakịrị nọzi n'akwa na-ebe akwa ịmago onye ka ọ ga-akọrọ ihe osu a aghọta m lee ma gwa gị ọ dị ka ihe osu a ọ dị ka ya si nna zuru oshi ewu mgbe gboo ihe because nna gị zuru oshi ọ gbara onye oshi gị nwa amụrụ ihe na-agbasa m amụrụ like 20 years later iwe onye oshi because nna gị onye ọ dị nụ mma na anyị na-enwe ihe ọ na-abolish go ihe a ekpochago ya ahụ ekpochapụgo ya ha ka na-akọ ihe azi but ịma na ime obodo anyị nọ n'ime ya onye ekwu usoro okwukwu ma esoro omume m ihe ekwu ya na redio a na-eme na implement ebe onye ọla bịa sị ngwanụ gị gawanụ mana anyị esorokwa gị ihe ijikwa otu ahụ na before m lụọ di mụ na-ekwu ọ na-afụrụ mụ na nne m kada ka agwa m ya sị ihe unu na-akọ gbasara unu nchọta onye dị m mma unu ga-ajụ ajụjụ na njọ m jụtara ọ gbasara unu nekọta akụkọ osu a n'akụkụ m inokọsa ime because gịnị wụ dị na mmadụ wụ osu na mmadụ isi nna mmadụ zuru oshi onwe ihe o mere na-adị mma asị mụnwa ịmụta m shiwo jezi ma na mụnwa bịa tawa ahụhụ onweghị isi mụnwa na-atawa ahụhụ ya onweghị isi ihe m lụbụ nọ ihe mmegide ha were ya megide onwe ndị ha ji ya megide bụrụkwa ihe anya ụfụ because ndị a na-ebokwa oshi ọ bụkwa na ha hụrụ ha mgbe ha zuru oshi ma ịmago ogbugbo aghụghọ onwe ndị ama ha as ndị ohu ohu bụrụ slaves okay akwụghọtara bụrụ ndị bụ na ha nọ na-agba odibo ọ bụrụ na ndị ha na-agbara odibo bụ ndị ka m sị nọ ndị kwenyere na arụsị okay akwụghọtara bụrụ ndị bụ ohu nyere arụsị bụ ndị werekwa arụsị ụgwọ akwụghọtara na ịma nwekwe ndị ji aka ha
gbagara arụsị a na-ekwu maka ya Gana efe arụsị nwa ofufe gbagara ha maka enyemaka o nwere dịka o si kwuo o nwere mmegide a na-emegide gị n'obodo o nwere ike ifugo na agụụ dị too much ka ị ọ dị ka ihe oke ebe na nke kịta ugbu a sị oyi gbagara na chọọchị gaa ibiri na chọọchị so o nwere ihe mego n'onwego ihe something very difficult has happened gị decide ya you know what ka ndị ọsọ gbagara ihe ọbụla chọzi jiri mme ịghọta so ọwụ ha niile na ọnwụ ihe ha mere ọgwụ ndị ọwụ that na ndị ji ego o nwere ike ha chọrọ ka o nwere ha chọrọ ime so ka anyị mee appease the gods ha ji ego ohu ọ na-ekwu maka ya azụ ohu asị ngwa Amadioha whatever ihe ọbụla ọgwụ were onye a mee ka ihe anyị na-achọ ime ka ọ gaa sịrịrị werere now onye nọ na build condition na onye gị bịa onye ahụ mụzi ụmụ gị so onye ahụ wụ osu for what reason but gịnị wụ ihe a na-ekwu dị asị mmadụ alụlụ osu ile osu gị na-eme ma gwa gị ndị osu ọha maka ego exactly ọha maka enwe ego onwe ihe na-eme ike ndị elega anyị nwa ihe ga-eme ma mmadụ o nwere ndị na-ekwunu si na maka ụdị chi nna ha fere na o nwere ịmago ihe ndị ọjọọ socha ihe ndị ahụ ya bịa ịmago bịa na-eme gị na ndụ gị akwa ịghọtara so na maka ihe ndị ahụ maka ọ bụghị chi gịwa na-efe gịnị mere ya eji kpọbata ihe ahụ na ndụ gị ịmago onwe ndị na-eche otu ahụ nwee ndị na-eche si na ebe enyego ha ewego ha wee nye arụsị na arụsị nwezi ha ịchọrọ ịbụ onye emere asọchi ọ ya mere abịa mgbe ahụ so one of the things emere bụ ka ndị mmadụ ihe ndị Igbo mere mgbe ahụ bụ ịma onye nke a bụ osu onye nke a bụrụ osu bụ efo afa nna ha mgbe ahụ bụ onye nke a wee ka ọ bụrụ nwa osu afa nna nwa osu na abụrụ osu ịmaga osu so ya ka ndị mmadụ ji na-asị maka ihe anọ n'afọ a akwa ịghọtara na onye ahụ bụ osu mana ọ bụcharọ akwa ịghọtara ọ bụcharọ because cheta na mmadụ anaghị anọ ofu ebe akwa ịghọtara mmadụ o nwere ike isi ebe a ị gaa ebe ọzọ isi ebe gaa ebe ọzọ ma onwe ndị Igbo ama asị ndị na-amigrate ha na ha nọ ofu ebe ha gaa ebe a ọ na ha na-akọ ugbo ebe a ọ bụrụ na ebe a na-eme ọfụma ha nọrọzie kpọtazie ndị ọzọ wee bido akwa ịghọtara si ya sị m na ọ bụrụ na ihe a ka onye ama nọọ ihe ha na-aza maọbụ gịnị ịbịazie isi nọọ maka na ha nyere onwe ha arụsị ihe mụwachi na ihe osu aka ngwa gị na ụwa anyị nọ n'ime ya na ụmụ nwa na onye gaa ofesi chọọ ịlụ nwa odi abịa kọwa okpugo ozu ịma onye enwe ha na-ekwasị breadwinner na-eme advice ịghọta onye kpatara ego kpatajuru na akpa ya dị nnọọ nnukwu ọ bụ ịlụ nwaanyị ị ga-asị ya alụla maka na ọwa osu because onye ahụ ga na-ajụ gị onye awa osu because gị na onye ahụ akpaala ịmara omume onye ahụ ịnwere otu onye iche akpa agwa ịma na onye niile ndị akwụ gị ahụ onye ahụ so ị ga-agwa onye ahụ si ya alụla maka onye ahụ osu because onye ha ji ịghọta nke taa ịlụ osu ka m jụkwa gị na-eme onwe ihe ga-eme onye ma ihe ga-eme ya akọwa mụ ahụbe because ama m ndị nụgo osu even though na-ekwupụta ya ga-asị gị ịma na onye a lụrụ osu maka onwe ihe a na-ekwupụta ọ bụrụ akụkọ asa akọrọ akọ mana ihe mma ịma na ụmụka asịkwa akọkwara na mgbe ndị ọcha bịa ime ihe slave trade a mgbe ndị ọcha na-abata ụmụkwe ndị mmadụ gbaga to alụsị so that ka agwa ndị ọcha na-atị na ha nwere dedicate go onwe ha to alụsị ha fụzie ha as you are like a demigod. I can't touch you. You understand? So because of ihe ahụ menụ ndị mmadụ ndị buru ibu agbagazie kama ndị ọcha ga-akpọrọ ha ka ha gbaga ihe ọbụla ọgwụ ịghọta
So most of these things were done out of, frustration or self-defense. Exactly. You understand? So all that's now what matter you know when they made a job at Chubaha. Because even that now ụmụ shrine ha ndị a na ngakpọ ha ụlọ ndị dibịa ndị a nọcha n'ime oke ọfịa before ajọ ọfịa ebe a ka ha na-anọ so achụba ga ebe ahụ onye ime ihe ọjọọ ifu masị ụmụntakịrị nwere isi ike a na-achụba ha ebe ahụ. That means osu ga-akarị ndị Gen Z ị ga-ahụ like this onye post hala in fact ndị osu ga na-eso everybody in Instagram they show me shape in any part of the body ngwa ije yota so all the thing ha na-enwe onwe some villages some places na Anambra ha na-enwe their own parts ha na-ebikọta ịma na the prevalent thing na ha na-eme n'ogbu ahụ a na-ekwe ka ha were title ụmụ echichi ụmụ iwe eze ime iwe ọjị ụmụ ihe significant things ha na-eme ha na-ekpere Chineke my sister n'ime na echi ọnụ na this side ga church ịpụta ga echi na this side a gawakwa Chineke because Chineke na-asị onye Chineke kere ekele see that onye ahụ eru ha maka Chineke kere onye ọbụla ka onye ọbụla ya dị ofu ya bụrụ ofu so ka ga-esi kewa onwe gị akwụghọtara anọ ya mere m ji wee like ya ihe a emere ihe a bụ is like a fight ihe a dị ka ebe ị na-egbuso a force agha akwụghọtara to show more or less na lee ihe ekwesịghị dị ihe mgbe gboo ọ bụghị ha ga-ebute na this century self-preservation akwụghọtara hapụkwa na aya say but it's culture ọ bụghị ihe niile mana ịfụ ihe ọjọọ ịkpọ ya ihe ọjọọ man for tradition tradition for man. Thank you nwa m nwetara ya so ịfụ ihe ọjọọ ịkpọ ya ihe ọjọọ ọkwa ka unu mara na o nweela ihe ndị gọọmenti anyị tinyechara in place ime ihe ndị abolish akwụghọtara ebe a na-eme ihe ndị abolish anyị nwa n'ime obi anyị kwesịrị ịnabata ya si lekwa na ihe ekwesịzi ịnọ ihe ekwesịzi bụ ihe anyị asị na ịhụ mmadụ ibe gị onye ndị ya na-arụ ọrụ asọwa onye osu ilewe ya anya ọ dịghị mma ọ bụ ụtọ kwesịrị ịdị because gọọmenti na-achịnụ ewepụ ya anyị ekwuole anyị asụọla English nke anyị ma sụọ Igbo nke anyị ma anyị na-enwere ụmụ anyị nwere nwoke anyị nwere nwaanyị ada gị nwaanyị bịa ugbu a sị gị ahụ na bone of my bone flesh of my flesh unu eje jụọ ese ịpụta afụ na onye awụ osu ya si ya nne go ahead ọ jụga gị kankwo nke bụ eziokwu kankwo obi m ekwe emego ya abolish mma asa emego ya abolish bụ na emego ya abolish kpọmkwem ekwenyere m na ndị mere ya abolish because ị gaghị onye ka ị bụ ịkpa ndị mmadụ oke ọ dịghị mma onye ka ị bụ Mu aghọta the concept of the osu thing. Onwe m ga-ajụga gị uru osu gị na-eme maka na o nwedịrị ihe ndị ị ga-ajụ onwe gị because ụwa ka gafekwere nga anyị nọ that's beyond so onye gaa eluigwe asọwa osu achụtuo ya owe ebe a ka o biri so nwa gị bịa sọwa osu ihe ga-ajụ agwa onye ahụ onye a gị na ya so onye ka ọwụ ọnwara akwụkwọ ọma onegide gị anya and for me that is all achọghị m ịma ebe ishi ebe ọ dị n'ọka mmadụ ya si ya lụkwala onye ebe a nne m ịchọrọ ịlụ onye ebe a ịma ndị Igbo sef a ga-ebidogodi alụkwala onye ebe a na ndị ebe a na-eme nka alụkwala ebe a ndị ebe a na-eme nka mụ enwe ni mụ ọta the concept ị ga-ajọsọ were mmadụ ibe gị si onye ahụ onye ka onye ọjọọ miwere onwe gị kere onwe gị a n'ịma ama gwa ndị mmadụ onye kere onwe ya ajọ Chineke na Josika ya bata n'ala Igbo onwe ndị na-ama onye nwe choice as you can't choose where you're born okay ma you can't even choose your siblings ndị anụ na elehu na akpa ya na ebe a na-alụ ọgụ ha si Chineke dosa so you can't choose it so onye mmadụ bịa so onye ahụ wosu ka mgbasa gị na-akọ gị na-akpọ nna ka ihe na-emere m otu a
nne m ọwụ oge ha kọga their own because ọgbasa dị m ọgbasa ọbụ ofu onye na-alụ nwaanyị ezinụlọ anyị ka ikwu nke bụ eziokwu amaza kedim because ịma ihe bụ dị ngasị okwu sekpụnte na ihe nwanụ bụ na ebiazie na ị na-aga ịnụ ifuzie ndị family members maọbụ ndị ụmụnna ha sị ga-eso ọkwa ụmụnnarị onye ga-ahụ ha sị gị mba nakwa ị gwara gị n'ọkwa sọ gị ga-aga ọ gbara gị chip ise a ga-enye gị isi gị zụtara olu siga si gị zụtara ogbe eji nwanne m ise ego gị nwanne gaa wuru Maldives gị gaa relax arụ nwanye akụghọtara maka ihe ndị ahụ ọ ya mere anyị ji ekwu ihe a akụghọta ka ihe eji esi na ha eso ha aga ka ihe ọ ga-ewepụ ha n'ahụ maka unu ga-ekwu ị ga-aga anwụ unu ekwu ọnụ dị na ha na-ewe ya na ị gara aga bute arụsị onye na-enwe ya otu ahụ ọ dị egwu mana ọ bụghị otu ọ dị ndị gọọmenti anyị ndị ere ha na-akpọ ha ndị gọọmenti ha na-ede ịgba mbọ maka na ọwụ naanị idetu ya n'iwu si ịma na otu obodo anyị dị ọwụsọ ihe abụọ nke mbụ abụọ nke abụọ a ga-eme inat mana edeeli ya omeniri that na a na-eme ihe kwesịrị ime ịghọta akpọrọ okwu aha ngwa si ka emewe implementation wee ebe nsogbu dị ọ kwesịrị iwu nwa agbọghọ chọrọ ịlụ nwaokoro chọrọ ịlụ nwaanyị ebutela ihe osu gị ga rịpọtụ ha bịa mee ha arrest n'eziokwu because igwe ya nọ ihe because it's a punishable law ọ dị punishable ihe mere iji emega ihe a onye ọzọ ga-eme ya but a na-ekwu isiokwu gbe ha na-ekwu ya a na-ekwupụtezi ya ekwupụte ọ bụ asị gị agaala ajụ ajụjụ ebe ahụ adịghị mma ebe ahụ awụ ebe ahụ aga ọ ka mma na ị na-asị ebe ahụ adịghị mma a na-ajụzi gịnị mere ebe ahụ adịghị mma ị na-agbagharịzi ha ga-akpọ ya aha mana ọ dịghị mma otu ahụ ọdọkwa naanị osu akwasa akwụkwọ osu nwere ka a na-akpọ ume enwere osu ka like junior osu like upcoming osu upcoming biko kọwara anyị upcoming na all that Igbo ịma na enwe diala is the freeborn quote unquote ndị na-enwe ihe ntụbọ na ndụ ha ume is like in between osu na diala ọwụ na ha wụcha complete osu like that ọwụ na ọhịa nkụta ọwụ na ọwa asị unu kọwatakwa na ihe nke nghọta nke mụnwa ịghọta ihe abụkwa obere ihe ndị Igbo kemgbe unu ga-akwụsị ha ihe osu a ọwụ na the discrimination a na-enwe is the highest problem now ọ bụrụ na o nwere a serious consequence afụbem I've not seen a serious consequence asị onye alụ osu immediately ọlụ ọya ọkụtuo ya instead ịbịazie ifuze na gịwa na-esi n'idusachi otu ahụ onye osu ọwụ ka ga-eriju afọ ebe side dị m ifu side ndị osu ifu ụlọ ifu nọ na side namba na-enwego n'ego ka enwere ego Chineke ozola so relax your bones so o nwere side anyị mana mgbe gboo a na-eme etinye ha n'iru village so that agha bịa epugodo ụzọ gbuwe ha na-abịa I'm sure n'ihu village ahụ ndị mmadụ atala so side ahụ atụfere ha because mere ekwesị dị na-emix with ndị dị ala so side ahụ epushiga ha na ebe a dịzi ka obere London okay na the stone that the builder rejected has become cornerstone tapiani ya n'Igbo tapiani ya n'Igbo otu Chineke shalom ndị nke otu Chineke shalom because ndị nke ahụ nọ na ọ ya mere
o nwere ga-anọ ha na-asụ gị imi like this ha na-akakpọ na-ahịkpọ n'ime gịnị nọrọ na flourish ha na-ahụte gị ha na-ahụ biko na ihe osu ha na-edi ime ya ka ọ hapụ ị na-awụ ndị mmadụ a na-ekwu ya ekwu na-emasị ekwesịghị ịgafe 2025 biko ya 2025 a na-ekwu ị ga-agwa m na aka ga-akọ ihe a 20 years from now 30 years from now ọ ga-eme gị n'anya aka na-akụ ya achọ m ka ọ bụrụ na aka na-enwe akụkọ ka hapụ inwe akụkọ a by that time ka ọ hapụ ịbụ akụkọ akọrọ akọ ya bụrụ ihe na ọ gafego ya bụrụ ihe ndị mmadụ ya abịa sị gị lekwa these are our success stories ọ bụrụ otu ndị oyibo si asị si na lekwa na ihe a ọ dịghọkwa na onweghị ihe ọ ga-eme akụ ya ọtara na onye ị chọrọ ịnụ nụọ ya hapụcha ihe ndị ahụ na anyị niile bụ otu under the umbrella of Christ. Mana eziokwu Igbo bụ Igbo ngwanụ ka anyị bịa ka anyị gajukene ndị mmadụ jugodi ha ihe ha lụ maka ihe anyị na-ekwu ka anyị bịa I'm Samuel, Eze Samuel, and I'm Enugu State. As in from the local government in Igbo. I will have very brutal because while I'm in there now, I will know everybody love again. You know everybody. Either somebody got love again, I will not name Lusu or no boy. Even if I say you Lusu, you got no fire doesn't have again. So I will also go every joy each other. You know also. I will not best side go every joy. You know best side. I will know Obu. You know Obu. You want to go? Ahambo Nwada Roslyn Okoro. Abụ m onye Anambra State. Izizi na mbido izizi ha ekwero mana kịta obodo anyị bụ Naịjirịa akwụsịghị ya osu. O nwere ife bụ osu. Ebe ọbụla ịfụnanya nwa gị fụrụ ịfụnanya ya nụọ. Kambo Chief Igbo Machi. It's from Anambra State. Otu osu wee dị bụ osu ahụ ifule na-ekwu bụ ndị nna anyị ha mere ya. Na kịta now otu esi wee dị kịta now ebe ọbụla ifulu nwaanyị bụ nwaanyị nụrụ ya. Ebe ọbụla ọ dabara gị na ya na-abụ. Na-efu na nwaanyị ka ọ bụ and ọ masịrị gị na gị na-aga ebinwu nwaanyị bụ nwaanyị. Igbo bụ Igbo unu anụlanụ ihe ndị mmadụ kwuru biko nụ ndị Igbo ka ha ga-eme ha ka anyị gbaa mbọ onye m jesi ndị gọọmenti ka ha tinye uju tinye aka ihe abụọ gọọmenti anyị nwa n'iji ịgbanwe anyị ndị ịgbanwe mindset because otu anyị si ahụgo onye osu chagharịa ka ọkwatinye dịka chagharịa ọnụ gị ka ihe ya emezi ọnụ ọ dịgo otu a ndị ha bụ their reality ka ha ga-esi mee so anyị ga-agba mbọ hụ na ihe abụghị ihe anyị ga-ewere wee nye ụmụ anyị na ụmụ anyị anyị ga-agba mbọ ka anyị hụ na otu ha si wee fụ ihe abụghị ịmago ha fụla ihe otu anyị abụ ndị elder millennial gens abụ m elder ọ sị nwata bule na elu ihe onye na-anyọ ya ayọchie atụọrọ ofeke atụọrọ ọmara atụọrọ ofeke isi n'ọhịa straight up onye ji ntị ya nụrụ ya mee nke dị mma ebe ọbụla ị hụrụ mmadụ nga ọ kọtago onye osu gị gwara onye ahụ ụta ji ekwu gị ya ugbu a na gị na-anụ na ntị gị gị gwara onye ahụ na onwe onye amụrụ wosu onwe onye amụrụ si onye awosu na ọ wosu awụghị omume ya bịa ha dị ike onye ahụ mma
so gị hụ ga-akọtago onye mmasị onye ahụ osu gị si ha mba na ihe a na-eme adịghị mma onye anyị na-ekwu nke taa na osu awụhụ onwe onye akpọtara sị osu ede ya n'ihu ofu Chineke ị na-efe ka ha na-efe ofu mmiri na-aṅụ ka ha na-aṅụ ka anyị fee ya n'eziokwu ya ọba gị n'obi nwa gị nwesị atakwa na ahụ abụọ ezigbo mmadụ n'ọnụ ụlọ agazi na ị na-ewesi your time eme ije mee ka ihe a na-eme ije mee hallelujah challenge NSPPD ije mee hallelujah challenge ha dọọ m onye mara obi gị dị as black as table hiụra amene challenge challenge sorry my elders are here. Yes, elders. Mana one to get ngam na ga with one thing or the other. As a Gen Z baby, sorry. Yes, the millennial gens. Please stop mixing it up. It means you're up Madia A. You can be alpha. Millennial gens A. Sorry. I need to naga. Millennial gens. Okay. Maybe Miss V will you. Actually, we were going to game master. Hey, game master. Okay, now I name ilu na nkọwa ya. Okay. In the man elder. Yes, gene gwa before him na drop runu na drop runu na drop runu nkọwa ya. Ngwanụ adị nwa mama aka aja na-ebute ọnụ mmanụ. Ndị Igbo si na okoko. Ewe. Ndị Igbo si na ịgba mbọ ruo n'isi njedebe ifu isi mbọ ahụ ewe eziokwu ya ọ bụrụ ilu ọzọ ka ijikọwa ihe ọ ya bụ aka aja na-ebute ọnụ mmanụ so imerụ aka gị ruo na njedebe ihe ahụ ịkọrọ ọ dị ka onye kọrọ ihe n'ubi imerụ aka gị ruo na njedebe ihe ọwụwa akacha na-ebute ọnụ mmanụ onye kọrọ ihe n'ubi ịkọcha ihe n'ubi gị marụ na mgbe ihe ahụ ya epu na ihe erite uru ya ya bụ ihe ọma ka ịbịa elder Chinwe ekwentị asị ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwe gịnị nwe ọsọ. That's the small chicken have run. Chinwe ndo so gịnị Chinwe say the small chicken ọchụ ọkụkọ nwa ada the chaser of the small chicken have fall. And again so the small chicken getting one also. Ana me rescinding. Rescinding. Okay. I watch black Igbo card I Wendy. I submit. I submit here. Na ndị mmadụ ga-aghọta ihe nkwu karịa ihe nke ikwu. Ọchụ nwa ọkụkọ nwada means ka m gwoke m don't chase me. Ewe. Yes, you chase me, you are gonna fall. Onye ọbụla chụrụ m ga-ada ya kata. So hapụ m aka. Achụla. Onye achụ m achụzi na mbụ. Ịmanya elder. I want to have this spirit too. Bikonu, ndị na-ele anyị, unu mara ilu na nkọwa bikonu. Gwa na anyị. Never can tell. I will why are the young ones? I will the elders amongst us, but why are the young ones? From Ikuge. Then you don't do what guy kuru. I put there. Egwakwana anyị na comment section. Makana we just the game master. Give her the correct thing. Oh, ka anyị na-ekwutọrọ. Gwana anyị na comment section. Gwana anyị otu isi wee kwuo. Gwana anyị ihe ndị anyị amaghọ. Anyị na-eche ka izitere anyị ozi. Ka anyị mechaa o ruo mgbe ọzọ na ha yeso na anyị soro na anyị na social media anyị nọ na YouTube nọrọ na Instagram nọrọ na X nọrọ na Facebook nọrọ na TikTok ebe anyị na-eshekiri unu nyash Gen Z body is rejecting it, madam. Twitter @Eziokwu Talk Show. Yes. Gen Z for a reason. Follow us Anima. Tinyere anyị subscribe ọrụ anyị.
na-ekwu nke taa bụ ihe osu a ka anyị lebara ya anya mba elebara ya anya sekwochi ya ka anyị kwụsị ya maka na ozugo ihe anyị nụ 2025 ụfọdụ ndị mmadụ mege ihe ọzọ bara uru ka anyị chefuo ya akọ ihe na-akọga nke taa so ka ọ dịnụ tila ya emiti unu n'ụbọchị ọzọ na daba ụkwa ndị Igbo tanụ ka ọ dịnụ maka ụbọchị ọzọ na eziokwu. The function is still. Till I meet you. Till I